Super High Chief Ikenga Ubaneche Injele Ndigbo na Kano Injele Osumenye Shen Kingdom Ezike Ifesinachi Chief Executive Officer Alpha Mix Structures Limited Dealers and Sales General Contractors Patron of Patrons Anambra State Community Kano. Ya bụ oge Ndigbo television bụ ebe anyị na-akpọta ndị ọdịka mmadụ ndị ọgọdọ siri ike n'ukwu. Tutu ịgbagote na ya bụ ọnọdụ a na-ekwu okwu ya, a ga-enwegodi ife ịtọ ịnọ ise a agụrụ email obodo fụrụ anya tutu ekwuba okwu. Ịbịa na Kano, a na-eme mmechi afọ bụ nke anyị bido kemgbe afọ 2013 wee ruo tata. O nwere onye na-agba anụrụ n'afọ ya, ndị mmadụ amata na oge akara aka erue wee na-enye ya bụ aka nyegide ya bụ aka wee si n'ebe a nọ wee baa na be nna maka na a sị na omemma meruo ụlọ obodo anụ maka ya. Tata ka m ji nnọọ ya wee kpọta ya bụ oke enyi ha Chief Odogwu Igbo mata ya bụ dike mụ na ya nọta. Ụmụaka na-akpọ High Chief Alphonsus Ubaneche wee malụ onye Osumenye. Afịa gịnị ka a nata azụ? I'm into series of business. I'm not into real estate. I'm not into oil and gas. I'm not into steel merchant. Enego m anya fụ na ndị email ọgọ a ga-agụba one gara ibi ya. Abịa na ndị ajadu ị na-achụ arịrị. Abịa na ụmụaka ụwa na-esiri ike ị na-achụ arịrị. Abịazie n'ihe gbasara Igbo ị na-ebuli ya n'isi. Mgberu n'aka kemgbe m ga-eji wee fụ gị wee nọkọtakwazie nnukwazie eri na o nwere obodo dị n'ime ala Igbo maka na isi na ị na-ekpu okpu mmehie nsị gị were gafee briji Ọnịcha. Iruo briji Ọnịcha tụkwasị okpu mmehie n'isi anyị ekwelu mana esi ebe a wee kpọọ gị oku. Kedu obodo akpọrọ gị maka ana m anụ Ezinifite amarọ m kedu obodo akpọrọ akpọ? Ezinifite obodo ọma Kingdom dị n'ime Nnewi South Local Government Anambra State. N'iru akwụkwọ niile dị iche iche na-afụ ebe ekpubere okpu emere nke nwanne nne n'anya ma oyoyo nwaanyị ọma gị kwụrụ n'azụ. Biko onye kpubere gị okpu a maka enere m anya mfụ na ihe a bụrụ egwu ụmụaka na egwu ndị ọgọdọ siri ike n'ukwu. Ọ Igwe SAOB ka Ezeọha nke Igbo n'Ezinifite Kingdom Nnewi South Local Government. Ezeọha nke ịbụọ ọ bụrụkwa na Kano anọ ama m n'ọdụ nwa bụ Patrons of the Patron ada adụ ya adọ bụrụ Ikenga ndị Igbo niile ọ bụrụ sọ n'ugwu Hausa maka na omeghị ihe ọma ị na-eme agafego briji. Mbọsị a na-eme ife a enere m anya fụ na ọdịka mmadụ nọgasị ebe anwa nne n'anya m na-anụkwa Odenigbo amama Odenigbo ka kedu maka ọka ka m na-aghọtachi ka ọ ga-echi mkpọ. Odenigbo of Ezinifite Kingdom mgbe okpu enwe okpu na-ala sị m na ọ hụsọsị Odenigbo of Ezinifite Kingdom nọ Odenigbo ndị Igbo. Unu a na-anụ ife a na-ekwu Odenigbo ndị Igbo maka ada ama ihe a bụ echichi echiri echi. Odenigbo ndị Igbo bụ ife echiri gị n'Ezinifite. Igwe kpụrụ okpu sị Odenigbo nke izizi n'Ezinifite. A sị na ọ na-emecha n'ama eburu naba n'opi. Ekpuru okpu na first ụbọchị izizi. Oke ekpubere okpu na ụbọchị nke mbụ n'ọnwa Jenụwarị 1 Jenụwarị. Ọ dị sekọnd bụ Ọfala. Ebunatazie n'obi. Ọfala wee bulazie. Enere m anya ihe m fụrụ ebe a nwatụrụ m n'ọnụ. Ezi ọ dị ndị mmadụ sef ọ bụ na esi ndị mmadụ ya afụ space mana asị m na ka m ghara ịdọkasị ndị mmadụ because of somehow insecurity na-adịba na be anyị otu mgbe tutu ihe m ofu ya n'ụzọ bụ na ọ dịrị ebe echiri mechichi Odenigbo isi onye ọbụla beti na ọka mma mmechazie kama na-anụzie ebe dị iche iche. Ebe dị iche iche a bụ ebe anyị batara taa maka na ihe ọbụla gara n'ikuku agabaghị ebe niile. Onye na-afụ okpu mmehie bụ onye a na-akpọ gịnị Odenigbo nke mbụ n'ala Igbo dum gbaa gburugburu. Ebe ọ bụ na ịbụ onye echichi bụ onye echichi echikwara echichi maka ịtaga ọjị taa ọkpa ife kwụrụ akwado agbazigharị ịnọdụgo n'echichi tutu echichi nke abịa. Ofu onye na-asị ịchọ ịbụ Odenigbo ihe eji bụ Odenigbo. Ọ bụrụ na ịbụ Odenigbo gị weta n'ife eji eme n'Odenigbo ka mara ma ọ ga-ekwekwa mee. So emechago m ihe nji bụ Odenigbo onye fọziri scholarship bụ ebe ọbụla onye si na onye eri ọsọrọ n'ụkwụ. Odenigbo abụghị na anyị ala ịbịa Kano today onwe community nọ Kano ọ ya bụ nje na esi na m enwe friend onwe community ya bụ nje kịta efuo m
maka mma akpọ Ikenga ha nwere n'obodo, mkpọ Ikenga nwere n'obodo asị m lara onwe ha mefu efu n'ala Igbo. Igbo ndị nwe m unu ejigo ntị unu wee na-anụ ome mma na-emela onwe ya, ome njọ na-emela onwe ya, agaghị amalụ ma ego eriri eri. Ikenga anyị fụrụ ebe a tata, patrons of the patron, ịbịa n'ife bụ afịa dịka o si wee kwu na mmalite, ndị ji eziokwu azụ afịa elebega igwe eji alụ ụlọ rọd, nwanne m iwere ekwụba ụlọ, ọ bụrụ ndị a na-emecha ụlọ etikpọ. Biko Ikenga ekerekwa gị, iwe ewe na gị na ndụ ba gị dọbata, maka na o riri m ife inwetenwu gị. Ekpere m n'isi gị bụ Chineke nke usu niile nke ndị agha ya dobe gị ogologo ndụ na arụ isi ike. Ọ dịbụ mbụ chọ gị mma na ọnya gaba kụzie n'iru chọrọ gị mma gaba. Ọnọkọtasị m okoro ka nze oge ọbụla ịkpụ Ikenga n'ọnụ, oge ọbụla ịkpụ Ubaneche n'ọnụ, gịnị ka ọ na-emekarịcha? Agwa ogbenye ji bụrụ ọzọ sị ka ya ka ha nke anyị kpata ego, nke anyị nwee mmụọ oriri, ha ọ dị iche iche. So onye si na na-akpọ Ubaneche, onye emewu ihe o mere, onye spendi ego spendi o nwere ike ọ hara ụra 1 year. So ọ bụghị ihe ịgwatago a na-eke eke, enye nwoke enye nwaanyị. Onye chi bụ Ikenga, chi izo Ijele, chi izo Odenigbo, chi izo patron, ya bupụta ego ni spendi ihe afa. Ị magwa na eruru na mmechi afọ, Ikenga wee pụta tụpụta ụkwụ egwu nke ebido n'afọ 2013 ka nke ebido n'ebe na nke wugwe na-ewu ụfọdụ niile na okịta 2023 na amụrụ na onwego ndị gbabara egwu a bụ Ikenga nọ ebe a taa. Igbo mụrụ nze mụọ ọzọ, dike bụ dike, amụọ odogwu ya bụrụ odogwu, ka ọfịa dịka enwe amara ya. Ngwagwazi Igbo bụ Igbo, Igbo bụ Igbo, ana m ekele unu wee na-asụ unu ihe ahụ fere injini, onye Hausa akpọ fere injini, ọ Chineke gị niile dị n'aka. Onye kere ụbọchị Sọnde onwe obi aṅụrị, onye kere ụbọchị Saturday onwe obi aṅụrị. Ọ Chineke na-eme ihe niile. Hard work is the key of every success. Ihe a bụ a name built many years ago na-akwụ ụgwọ. So ọrụ m arụrụ many years ago bido kwụba ụgwọ. Ihe na-asị na ọgwọrọ ọgwụ o mere ihe o mere, but onwe ihe o mere na ihe o mere many years ago na-akwụta ụgwọ. Oge onye ọbụla na-abịa, nwata ọnwa nwa atọta ibe wee na-asị Igbo ha jide ka ha ji na Kano a. Na Kano bụ nnukwu obodo. Onye bịara Kano ya akpata ego, maka ndị Igbo tụrụ ilu sị na onye siri osimiri gbara aka mmiri laa anụ ihe ọjọọ ka ọ bụ. Ekpere mbụ na onye nwago ndị Igbo batara Kano a, ọnọdụ ka anyị batara n'osimiri, anyị aha gba aka mmiri wee laa n'afọ a Jizọs. Amen. Okoro Ikenga nwoke ọma nke dị ka ndị Fulani. Mba, nsogbu adịrọ. Fulani nsogbu adịrọ n'ọzọ na iru height nọ ya bụ ihe dị iche. Onye nwere gị nwere mmadụ. Igbo na-atọ ụtọ bụ onye mara asụsụ Igbo. Ị na-asụkwana Igbo na-aghọta Igbo, ọ na-atọ ụtọ.